Hey! Aqua? Awunne. Mpage. Nimere mpam. Onwara. Alebo. Ndewo. Ndewo, keke ime. Biko, ka onye bụ nwa anụ? Oh, ọwọkwa ego, ọ enyi m nwanyị, ọ nwa Mazudu ego. Oh, mana o toro n'obodo a? Ọ ka bata. Oto na ke ikwu nne na Owerri. Ngwanụ, ka ọ dị o? Achọrọ ịfụ gị. Akwa ego ka ọ dị, a ga-afụ gbadị. Akwa ego. Onye bụ afa gị? Aha nwa akwa ego. Ọmalịcha afa. Ọmalịcha nwa. Ndewo. Ke ndị bụ ndị be? Ha ewu Udo ego Chineme. Ọmụọna. Amakwana m ụma wee jụba gị. Biko gbaghara m o. Aga m abịa afụ gị mgbe oge na-adịghị anya. M ga-abịa fụ ndị be gị. Ịnụgo? Ana m enyocha gị kemgbe m batara vileji a. Ịbụ nwa azụrụ azụ gị nnọọ azụ. Ị ga-abụ ezigbo nwunye nye nwa m nwoke. Ndewo nne. Ha mebiala ma nna. Lejenia. Nwaanyị mara mma. Ezigbo nwaanyị. Keke ime. Daalụ. Anyị dị nnọọ mma. Anyị dị mma. Keke ime. Unu na-emekwa ọfụma. Adịkwa m mma. Adị m nnọọ mma. Ịma na ị bụ nwa izizi m. Ọnya ka m ji nwayọọ wee ghọtara gị nwaanyị ị ga-anụ. Nwaanyị mara mma. Ama m na-egwu gị n'egwu. Sent! Ewu! Ụbọchị nke a bido. Ka m kpọshọ. Sean! Keke ime. Nwa mmalụ mma.
ọ na-agazikwe ọ nwere ife m chọrọ ịgwago eji m aka m wee rọpụtalụ gị nwaanyị malụ mma nwaanyị bụ na ọya ịfụ ya obi ga-adị gị mma Shon agbaghịkwa unu m fon na ntị ke ụdụ ihe bụ ihe nka ke ihe njiri isi kụrụ achọkwana m ịfụ ụmụ m ke ụdụ Steve ka bụ obele nwa Steve ka bụ obele nwa ke ihe njiri isi wee kụrụ m ga-eche ife m ga-eme maka na m ga-eti ihe n'isi ofu onye n'ime ha ga-anụnata nwa ahụ Dalo, Dodi. Sete one Ababa. You know, get what's one month for us. I'm gonna put it for my jife. So, Magu, that was on your car. It won't go. So, let me go for hey. Nem. Nalo. Mas. Que eles põem na bolo. Aqui ele. Uma blow barangani. Mama. Olu be no dia. Tá por uma mako welo no yaku. Mama, take him up. Ekele ihe n'ime maka ịma na kemgbe nna m amụbeghị m chi ozi ọ na-adị agbata m uche mana ụmụ m ofe ife m chọrọ Mama, okwu afa ihe ọbụla na-esogbu gị enweghị ihe mma Sean na Steve na Cairo I can be quite ozugbo. Biko, achọrọ m ka unu mụọ nwaanyị. Unu mụọ nwaanyị ka m wee nwee ike wee fụ ụmụ m. Onwe ihe dị njọ na ya. Mama, mana eze ama na a ga-eji anyị ga-amụ nwaanyị ụkwara oge ọda mgbe oge ruru anyị ịnụ nwaanyị anyị ga-amụ nwaanyị Steve ada agbaghị agba ukwu ga-amata ọkwụ ọkọ ọwụ Igbo ndị magbọrọ ọdịnihu Oge erugo mgbe ofu onye n'ime unu ga-akwụchapụta ka nwoke wee mụọ nwa anụ ka nwunye uche madịrị onye anyị ga-ekwu ya mara m ụtụ ụcha mgbe ọ dị ojii uche madịrị uche Sean dị ya uche ya dịka nwaanyị o nweta ọzọ ọma Botou o moleque. Joga! na última Ụbọchị ụmụ nwoke na mechikwuo ọnụ mmanya ịma ha si na oke ya na-anọ n'ụlọ ịwa nwụọ n'ugbo onye Igbo onye nta ọ dịkwara na mmanya elu nna m mgba Mama, digo, é uma guerra do bico e que podemos. Okwu abụrụkwa okwu egwuregwu na ịgbara ya okwu anyị azaghị ekelekwe m Sean ihe abụrụkwa okwu egwuregwu
Biko obi adịrọ m mma. Obi adịrọ m mma. Keke mgbe obi ya dị obi. Ya adịrọ m mma. Biko hafụ mma. Mama, achọrọ m ịgwa gị. Ịma nọ maka ịfụnanya. Ụmụaka m anatago. Mana ị ga-enweta ụmụ ndidi ka ngwafa maka gị. Enugo? Wee ndidi onne. Nsogbu adị. Mmemme. Nke a gosikwa m na ịbụ ezigbo nwaanyị. Azụ gị nnọọ azụ. Nsogbu adịrọ o. Mandewo imena. Eze mgozi gị. Nlahụ n'usekwu je mmemme ihe mmega. No, let me go change the TV. Change the what? Can't you do it yourself? What do you mean by that? I should be saying that. Bolu na. Asị m nụ mama. Bala. Ọ gịnị bụ ya nka? Ya. Na. Jepụta nne gị ka anyị. Asị gị jepụta nne gị ka anyị. Abunna, ọ dịkwa ka mmakwụzi akwa ego n'anya. Ma afụtụbeghị nwaanyị nwere ugwu na nsọpụrụ dịka akwa ego. Kedu ihe ị na-achọ ịkọwa? Aghọtachara m ikwu okwu. Ihe m na-achọ ịkọwa bụ ebe ọ bụ na gị na Sean achọghị, achọrọ m ka m jekwuli ya ka mma ka ọ ga-ekwe ka m bụrụ di ya. Ị na-achọ ịkọwalụ m na ekwetego ya? Ekwetego m ya. Ma takịrị amala ezigbota mma. Mara mma na-ese okwu. Na-esikwa ncha n'aka. Ma kemgbe nribe ndị nwaanyị si, eritube m nke tọkarịrị nke akwa ego. And ilekwa anya, ọkwa maka akwa ego ka mụ na gị na Sean ji nọrọ n'ụlọ. Nwere ike ịgwa m mgbe ikpeazụ mụ na gị na Sean nọkọtara ọnụ dịka ụmụ nwanne. Mana ọ maka akwa ego a ka mụ na gị na Sean ji bata. Enidiro m ka dibịa gbaa ya n'afa ma ọ bụ ka
onye amụma bịa gwa m na akwa ego bụ nwunye m. Ezigbo nwaanyị nwoke kwesịrị ịnụ anụ. Ọnya ka m sị ka m gwa gị. Ka m baa n'ime ụlọ jee zuru ike. Ana m abata. Mama, you're here. You never. Anọ m ebe a. Ọkwa ọ bụrụ na ị na-abịa ịgwa m na ị na-achụ ego. Ihe mgbe ịgwa gị bụ nche m dị n'ebe akwa ego nọ. Ai, taa ga-abụkwa ezigbo ụbọchị o. Hey, Chineke. Na-ekwu ka ifo. Mama, ọ dịkwa m ka ahụ ya n'anya. Achọrọ m ịnụ ya ka isi chọọ. Ọkwa uche gị ga nne m. Ka esi chọọ ọ na ịchọ ịlụ ya ke nkọ. Ogologo okwu adịkwa n'ụka mgbede ịma ihe m na-akọ. So ịchọ ka m jee gwa nwata nwaanyị a na-efu ya n'anya. Ọ ife na-agwa m. Ke ka m mesi wee mee ụdị ihe ahụ? Mba, ihe ọbụla ị chọrọ ime. Ka ifo, ke obodo na-emedu ụdị ihe ahụ ka mụnwa jee gwa alụ gị. Biko hafụ m aka. Mama. Biko hafụ m aka. Akwan. Ihe njikpọ gị ebe a ka m rịọ gị ama na emejọgo gị biko gbaghara mgbekwara gị na ahụ gị n'anya eziokwu m niile ama m ka ahụ si emezi m anwagidego m nwagide m ka m amụpụ gị n'obi mana ọkwa ahụ echekwa m naanị ndị ọcha ka m like ama m na m ga-emenwu gị ịbụrụ onye ọcha m na-ekwe gị nkwa m ga-emere gị ihe niile ị chọrọ n'ụwa. Biko kwụsị ihe ị na-eme. ihe ga-eme oke m ga-enye gị ohere ka ị chee ya eche. M ga-eche akwa m. Nwa relax ka m bunye uche ọ na-agbagharị. Ka ị na-agbagharị ịfọ na dịka nke ahụ nke abalị. Ka ịfọ gị. Okay, 1 cent. M sị ka m were ohere anyị ji wee kpọọ unu ka m gwa unu na nsịta ahụ ka m gwa unu na achọrọ m ị na-akwụ ego mụ na ya akpago mana o kwetego. Chelugodi gịnị ka ị na-akọ? Ị chọrọ ịnụ onye akwa ego nke m ka ị chọrọ ịnụ? Mgbe a kpọtara akwa ego n'ime ụlọ ọkwa gị na steeti gbapụrụ azụ. Ụmụnwa jidere ya n'aka na-agụli egwu oge ọ na-ebe akwa
nyawa ka ịpụta si na ịchọ ị na-akwụ ego. Ka mechipụ gị ọnụ nsọ obere nwa nụ. Chelụ Sean, ihe iji kpọpụta m ebe nna ezu ike bụ maka nkirike okwu a. Ọ dịka unu na-abịa echefugo n'ọnwa atọ unu na. Adị kwesịrị na-enye m nsọpụrụ. Ị napụala! Ị napụala! Gentị, amakwa ihe unu na-akpọ. Maka ọmụ nwa bụ ihe chọrọ ịnụ akwa ego. Mgbe kịta ka mechipụ gị ọnụ gị ebe ọsọ. Ọ dịka isi adọrọsị gị mma. Afọ ole ka ị na-achị nwaanyị? Gentị, nke abụrụ nke afọ. Nke abụrụ nke afọ na-adị. Mgbe a kpọtara akwa ego ebe a, unu niile gbahapụrụ ya. Onye ọbụla ọ masị gị. Ya bụ na ịma mbịa agbamakwụkwọ m. Nke a gbasara gị. Achọ dị gị. Anụ ọhịa. Ọ bụrụ ọsọ agbamakwụkwọ ị na-anụ akwa ego. Kịta unu afụgo akwa ego maka na ọ dịchatago. N'ugwu a mugwu anụwa n'ebe mmiri wa n'ọhịa ị na-ezu ezu ị mara isi adọrọ gị mma a sị gị kutere m mmiri izuzuru ga bute mmiri ka ihe mee jus ka ihe mee wine o kposawo n'ime ebe a zupu m n'iru ọsọ zupu m n'iru focus on this village Sean drop am. I'm my for Drop am. For this game. Kiri na kwari am. Okay. Ichi gozi m ọgwa sentin. Okay, I'm going sentin. Where ji mezi na sentin. Ọ dị ka na-adazi this girl. Ọ dị ka na-adazili nwa. Ya na na-adali ka ị na-emeriri akpa obi. Na Sean ka ngwa gị eziokwu mana ịgba ajọ mmadụ. Mụnwa bụ ajọ mmadụ. Ịgba ajọ mmadụ. Ọ na-eme nnọkọta na-ajụkwa m ofu mma na mpa mụta mụ na gị. Onwe ihe ọjọọ mme. Bụkwa ajọ mmadụ. Ka ezi ka nsị bụla ajọ mmadụ na nsị akụte m mmiri. Ịma mmiri mbụ juice m. Mmiri mbụ juice or wine. Nnọkọta eme izuzu. Che n'ịbụ ụmụaka. Akwa. Etozina akwa. Ọ ya dịzịkwa n'ụwa. Ichete egwu a. Ebezina Chukwu nọ nso. Ọ gịnị bụ nsogbu gị ma nọ dị ya dịgide. Ichigo ọchị. Gbaje ka ịgbanwe akwa gị o. Sean.
Mama. Biko, Emeka ịkpa. Mama, gịnị kwa n'emume eme ya? Mba ka m zuru ike biko. Mama, abịakwuteghị gị maka na ịbụ nne m mfụ n'anya wee kọwalụ gị sị n'uche m dị n'ebe akwa ego nọ. Kedu ka isi cheche kpọwa ọgbaka? Mama negodo anya ejekwuru nwanne m nwoke onye nche na ọdị ọkpala ya wee je kọọlụ ya sị na afọ m akwa ego n'anya nke ukwuu na achọ m ka mụ na akwa ego ịba na achọ m ịnụ akwa ego. Gịnị ka o mee? O si n'azụ chọbakwa ofu akwa ego akwa sịbakwa na ọ hụrụ akwa ego n'anya ma ọ dị mma. Ngwa n'ezie nke ọchụ nwaanyị a na-akpọ Sean n'ene ọchụ nwaanyị a nyanwa nọkatakwa chọbakwa akwa ego na-esoghere ya ka mkpi. Ọche na m amara ihe ọ chọrọ n'ebe akwa ego nọ maka na ọ ma na hafụ na maasịgo na nchọrọ akwa ego ha na-abụ chọbakwa akwa ego. Eche m ka ya bụ nwanne nwa apụkwa gị anya ebe a ọnwụdụla m ga-ama gị na akpa anya gị na-aba wụpụta n'anị anụmanụ. Ọ dị m na ama ụmụ nwanne anụmanụ kwụsịrị ụbọchị unu na-abọ ndị ala na-aba chọrọ ihe m chọrọ. Anyị na-agwa gị enwere otu nwoke na agụ egwu eleze anya ya African China o kwuru wee sị ịhụ nwaanyị n'anya ọ wụghị na-agbagharị ka anụ ọhịa anụnwa n'ebe a na-achọghị ịbara nwunye uru na-achọghị ịgwa nwunye eziokwu. Ya ọ gịnị? Isi n'ụka ikume tenshọn ya apụọla wetin gbara anụmanụ ịbụ anụmanụ ya bụ na ịma ihe ịbụ onye ala m na-egotekwa ịga mma atụkwa gị. Bros jikwara ike ije gị ichiri ego na si na mbiri gị ego ka igote gị ga-atụ onwe gị onye ori ịbụkwa mmanya kịsị akpata ego onye ori mmanya mana na-abụ na nna atụ ahịa zoo from here zoo ebe a zoo mma atakwa gị arụ ebe ọ ga-afụ gị ụfụ. Geenụ ntị Sent na Sean ama m ihu na-akọ amadị m ntụkwa ebe eme ikwugo m ya ugboro si na ọmụnwa ga-anụ akwa ego bụ nke m hoha ihe onu gara niile une mama m ebe o si amadị m emunu ntụkwa ebe a na-akọ eri ekwugo m ya akwa ego bụ nke m hoha mbata ka mfọ gị biko ka njefu ndị enyi m dekwe bamanụ na-eto ogologo ka agwụ. Kedu ihe onye nke a arọ ole ka ịdị? Ọ bụrụ ọgbọ gị nọ na eke ọka na-elelụ ọgahafịa maka na ị nwere ihe niile n'ọba ọkpa gị ịbịa ebe a dịbịa ka mụ na gị zọba nwaanyị Iwu mama biko ọbụla obi adọrọ m mma abịakwute gị kọọrụ gị obi m na ahụ ma akwa ego n'anya mgbe ọbụla m bịakwute gị isi na awa gị na ọkpa na-egbu gị n'ukwu na-egbu gị n'ụlọ atụkwa gị
Mama odoro mma. Mai ka mo gị. Mai no gide kwani kwu eziokwu gwa ngere mmadụ eziokwu. Gwara okwu anụ nwa n'ebe anụ nwa na-ekute na ọbụrụ gwa mmụ ya. Gwara ya anụ. Ifo na ọ dị iche n'ime anyị niile. Ọ dị ya. It's not good. Ni igwe gị. Inwe ifele. Ama m ebu nsogbu inweghị enyo. Ya bụ na ị nwere enyo. M ga-egote gị enyo. Ka ị na-enye onwe gị ife na anyị na-eyiro. N'ibụrụ nwanne anyị. Si m n'ụzọ Sean, matakwala. Bịa nna anyị mmanya. Gwakwa efu nwa. Ama ebe isi kpọtịa. Sepụ m ụzọ nga. Ọkwa ije gosecha wiwi na-ese. Ọkwa ije gosecha wiwi. Isi ga-aga ebu m wiwi. Isechego wiwi. Isi ga-aga ebu m wiwi. Kara ya anyị anụnụ. Nwa anyị anụnụ ka ifu n'isi ị ga-ekwupe. Ọkịma isi na ama bụ nwa. Ụna-atụka nwa ụmụ na. Ọ gịrị bụ ihe nka. Ọkwa marọ. Cheka m kena furu. Ọkwa marọ. I'm gonna furu. Sean. Sean. Okay. Kwa kimego. Ngolo sisopo. Ichọpụta kwa n'ọmụ atọ gị. Chero, idikwa Sean igi na mụ na gị si n'ofu afọ. Ade Sean no pampi hamu. Mụ na gị eyiro. Sean, gị na Steve eyiro. Sean. Onye ka iyi. Sean, ị na-ajụkwa onwe gị ajụ ka m gwa gị eziokwu. Onye eche m n'ime ebiri ebi na skuul ije mụta akwụkwọ iwe ebe azụ banye otu nzuzo onye aka gị mma Nwanne ekwo efe nkọ ife obi ga ekiri n'ọrụ otu oge isi ike. ana gbata gị. Hey, you push maka ka just push me push. Ite n'ọsọ gị mee na Chero nwanne wepere nwanne. you push me. Nwanne mmehie idekwe gị azụ akwa. Chu. Idurese with all of okay. Mana Steve, ka isi mmezie. Ka ịchọ ka mme, eh? Akwa, achọrọ m ka ị bịa gwa mmadụ ncha niile nọ n'ime ụlọ n'ọmụnwa ka onye bụ onye chọrọ ka ọ nọba gị. Gwafada ọmụnwa bụ nwoke kwesịrị ịnụ gị. Ịbịa gwa kịta nsogbu niile ya agha na ebie. Ọka n'ọnwa. Pụta bịa gwa ka stent na shọp ma mama ka ha malụ n'ọnwa Gwa ha gịnị? Ị na-ebe a na-akwanye ka ọ bịa gwa anyị ihe ọ na-achọrọ ikwu. Afọ na-alapụ agụ gị. Ozugo biko kwụsị na ihe a. Achọghị m ka ndị analụ m gị. Ịghọtahụ. Biko Ozugo anụgo m. Ngwa na onye chọrọ ịnụ nwaanyị. Negodi ka ka Sean ga-esi wee nụ gị. Bịa. Okay, dan ihe. Okay, nwere ntị. Ọta ka ị nọ. Ihe nna fọdụ ka ntị o. Officer,
onye ifere ebe a bụ ezigbote mmiri abụọ nwaanyị si n'ọnya nwa ka ntọ ịnụ ọnụ katazi ọsịkwa n'ọnya nwa ka ọ chọkwa ịnụ ofu nwaanyị akwa mechifugo anụ ọfịa bịa nọrọ nwayọ asị m nọrọ nwayọ maka na ihe ọbụla unu kwuru ebe a ka a ga-eji kpụ na ikpe oge anyị ruru n'ụlọ ikpe unu anụrụ ya ọ kara unu mma na unu mechipụtara ọnụ unu kịta na-ekwu kpọrọ ya ọfisa kpọrọ ya ka anyị bụ Keka ụmụ okorobịa n'ịtọ ga-ejifu gị n'anya n'ofu oge ka ọ nwere ife imelfa ma dịkwaghị m mere he okwu a niile nọkwa gị n'aka aghọtara m ife ị na-ekwu ma ije kpọmụrụ ụmụ gị ndị uwe ojii awụkpa iji edozi ụka kedu ife m aka emenụ ọkwa mgbe i jiri bịakwuta m sị ị chọrọ ilega nwa gị ị chọrọ ilega nwa gị bi n'ala bekee ọ wee ji eziokwu ịmụ na ụmụ atọ bi n'ala bekee elenụ ka ivu n'obi mgbe i jiri bịakwuta m Hey! O tego anya buru anụrụ ọgwụ a nsogbu niile ọgbaghara niile a na-etigbu n'azụgbu maka obi ara enel ma nke mkpụmkpụ maka isi na-atụrụ onye gwara gị sọ mkpadaga nsogbu nọ n'ụlọ anyị ma mepere emepe ọ bụrụ akpọtagodi dibịa nọ n'oke obodo anyị ma na-afụ ihe niile biko hapụkwa m aka biko achọkwa m nsogbu maka Oko konye paaki moto ebe a ọ nọ ebe a mgbe anụ ọfịa paaki moto ebe a ọ bụrụkwa anụ ọfịa ọkwa ọga Shọn onye bụ Shọn afọ mmadụ ka apụghị mmụọ biko kpọọ ka o bupụ moto a ka na achọ m ịpụ apụ biko amaghịkwa ma afa mmadụ ka afọ anụ ọfịa but ọ dị ka ọ chọrọ ịpụ apụ na kije kpọọ ka ga bupụ moto a ka nsebe apụ anụ ọfịa na-ada ọ ike na-akpọ n'ọfịa Shọn biko ịmara ihe bupụ moto ka ha chọrọ ịpụ ọmụ atọ nakwa a sị gị na ịmara ife dị gị mma bupụ moto ahụ ụzọ ka m pụọ ite afọ ụzọ ka isi buru moto gị paakị ebe a. Will you shut up your man? Did you greet me this afternoon? Ikene mụ ekene gị ikene m na-efi efi na ngọjira ka ebupụ moto a na mfụ gị Shọn biko ike ogologo akụkọ adịrọ m na-efi a jilu n'ọnwa ebupụrụ m moto a ka nsị ebe a pụọ biko ị ga-ejidekwa onwe gị ka isi agwa m okwu mụ na ga abụla ọgbọ enye nga afọ 6 ị na-agwa m okwu kwanyere onwe gị okwu maka na ego m ka m ji wee send ya gị Spain ego gị erinugo m ego gị chọọ aka m ọ gịnị kwa aka gị meskwere maka ọzọ Shọn ọ gị na-eme gị aka gị meskwere maka akwụkwọ na akwụkwọ ọ gị bụkwa mmadụ Go ahead, Bruno. Toma pra cá.